Ndewonu ndị be anyị, ndị ọma Igbo anyị abịa. Ekene m unu ndị be anyị. Kedu ndị chọrọ ịga Kazakhstan? O nwere nwanne anyị nwoke na-ekwuru m. Unu ga-ege ntị ka unu nụrụ onu ya, ka ị mara ma ị chọọ ịga n'iru ma ị chọrọ ịga n'iru. Geenụ ntị ka unu nụrụ ya. Ge obodo ọzọ m ka ome ọfụma ọtago sibe chekuzie ya gefu na Kazakhstan one mbụla it doesn't worth isi ebe anyị jewazie that very place. Bibe cheko ya the value of the currency is almost equivalent to our own, unless if na that black market of it. And ọrụ a na-arụkwana dị ya bifo na ha na-eme dị ya bụ nkụzi ka anyị na-eme dị ya ugbuazi. Ndị nọrọ njere dị ya about 20 years ago or 15 years ago na-akụzi nkụzi, ndị hala akụzi ala kịta then amụtawala English obere. So most of them ga-awụzi ndị ya akụzi their own brothers and sisters. So most of things they buy in a music at all goes in other schools more of speaking. Then or most of our guys in Nordia name Pekwa Center, English Study Center. Then unless it opportunity with the international school, ebe agana kuzinfe. So when they name more from and when they name with that contact to international schools. Nakuzi English, although recently na ameziala odeka nakuzi mathematics na la handles with English, but mostly in international schools. So you go puzie na those things only for so ama ana media. Isike no hotel. Ekule kana kwa ni check la wana kwa ma kwa kale 200,000 me convert ego ndi ban. Ọka ihe si dị, unu ga-egekwe ntị. Mma ewetakwala unu okwukwele ọzọ, geenụ ntị. Ịgbacha from ebe anyị gba tiketi na-agalakwa ọnụ hete ebe anyị rezi ga-eru Kazakhstan. Ị ga-enweta tiketi ndị chip mgbe ị nwetara 1.2 million. Gị bịa betaza Kazakhstan ị na-akwụ ụgwọ na hotel. Ị ga-enweta ọnụ na hotel a na-akwụ ụgwọ 200,000 mee convert ego ndị ebe anyị, in some cases 250,000. Sorry, ebe akwụ ụgwọ ụlọ eri nri ego ole nọkwana dị. So and currently anaghị eri nri akwụkwọ. A lot of them know that akwụkwọ ha nwụla because the Kazakhstan government anaghị eri nri. They want make some people go. Because nye mechiri Turkey, mechie Dubai, mechie Bahrain. So most of them Mbara Batazia na Kazakhstan. So the population are this year much. And because of that, the agent Brazil na got antimadego. And the agent deceive us now always transit from the Gaga Europe, Gaga, or how many months one. Or made the lucky. And currently now 1 year the way I'm seeing it. And in 3 months. 3 months business visa that convert here. That was when I converted 1 year. But currently, as I converted 1 year, now they have problem currently. Now, ime visa 1 year. But in the agent na because in the banks na aladra kwane mambulu ndinze. But more ego izoku more agade me my enemy advice is Kazakhstan, because someone even know that it doesn't worth going. Only even not there. What are going here? The only reason madam is a enjoy Kazakhstan maka safety. But if you ask a was here, Kegano Tego, no Ebany or many or that one foul, unless me waste your safety, because in the Ebany Katadema, I would the table, which I'm full and Mezuanka. That is the only place, that is the only thing. Mobiji Gogina, but I say, let's just go there. Then, in or dear, now, wool or nearly. Then unless me to make a transit over transit, I'm gonna 1 month them gonna walk all way the lucky. Because this thing, that's transit and it just started off recent. Because no, they are no longer 3 years plus. On one day, ECT and Apple on a bula
in we see, but since COVID-19, it may pose again. So recently, Kahame Prozo, Otago, so most people are not there now. But I watch one matter to them. But the one they can guarantee. Some people are so you day about flight. No, you look what they give me kwaku again. You makuku again, then you can equally some name with some money with the Otago, but no guarantee that any naga a fly ga Europe or ga Japan or ga another country which is better than that is better than Kazakhstan. So and the ndị be anyị ọgwụkwana ndị be anyị kịta ngesịla na-eme ọfụma gị nwa chekụ kwa ichekụ ihe niile a na-echekụ ị ga-afụ ndị na-alọta na asị onye ahụ nọ Japan, onye ahụ nọ Germany, onye ahụ nọ Finland, onye ahụ na-ebe, onye ahụ na-ebe chekụ ma nwere onye nọ onye ahụ nọ Turkey, chekụ ma nwere onye mpụtara asị na onye ahụ na Kazakhstan. Ndị be anyị sef nne ya asị na ha na-eme ọfụma ga na-emekwa ọfụma in expense of our own brothers and sisters nọ there. That is ndị a na-eme akwụkwọ ghọtago ha ndị agent nọ na Nigeria na ndị agent ebe a na-arụkọ ha kwabara gị nata that 3 months business is iru there ị ga-echenji na as ichenji okwe ndị na-echenji ọkwa ndị a n'obe a ga-echenjizie 1 year ha na-akwa mkpụta ego. So ihe na-ekwu kịta mbụ that na unless ma ọ for safety ma na-agba for safety ma wele na-agba ọsọ ndụ o nwere ngị isi asị meje Kazakhstan but isi ijewazie kịta ka gaa lụọ ọrụ lute ego ma sendela ndị bụ na ego gị mana unless ma ụgwọ ndị na-apị ihe ọpịpị ịkọtago but ọ bụrụ ka isi ya lụọ ọrụ ma ọ bụ n'ụlọ họtelụ ma ọ bụ lụọ ọrụ ihe ndị ọzọ ọ ga-afịa arụ ịkọtago. And most of people nọ there na-akụzi ife kịta bụkwa ndị letetụkwa na India in some schools safe other school our international school you know say do you know Kazakh language or Russian language because most of them na chokwe leto just for explanation me na kusiwa no mo akaife otago so unless me the lucky and get the intelligent mo only a teacher ikotago imani fi name ki ure re teacher ikotago o kwa just teacher just imani fi name mo ure na akuzi maybe all those science subject that these ones be recently and not all schools. This is most of them are international school, but not all international, just few. Otago. So when they buy name them English, it equals English. You see, makulifin equals in English. Then equal international school, you only care in Mutakwa or don't they buy dominate tell that very place. The old ones know they might not even allow you to breathe, and they will not allow you to give space, so that because most of them know what they're not cuisine, they're just doing it because they have no option. Most of them are not teachers. So when you cousin see a band get a teacher, how am I? They might try to block his ways, you understand? His or her way. So all we feel not there. But in general, Kazakhstan I gonna basika Ijiwa ga bambo mabatego. Moi, I'm not in support is in the bani Jiwazia there. Otago unless me naga dear one for safety. That is all I want to. That's all I have to say. So wale mwana ajuju ijo kwa mga sage ndewo nụ ndị be anyị daalụ na unu anụgo ihe nwanne anyị nwoke kwuru. Ọ sị na ụzọ adịrị ya ọ nọgo ebe ahụ 3 years a na-asị abakwa isi ya gaba ebe nwa ọ bụ asị